echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi mgbe ndị ngọzi ga-abịa n'ụwa inwe ihe obi ọ na-agụ mmụọ ịba n'ọba nke Chineke echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi mgbe ndị ngọzi ga-abịa n'ụwa inwe ihe obi ọ na-agụ mmụọ ịba n'ọba nke Chineke echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi ma ndị ngọzi ga-abịa n'ụwa inwe ihe obi ọ na-agụ mmụọ ịba n'ọba nke Chineke echetala ụbọchị ahụ a ga-enwe ihe obi echetala ụbọchị ahụ a ga-enwe ihe obi mgbe ndị ngọzi ga-abịa n'ụwa inwe ihe obi ọ na-agụ mmụọ ịba n'ọba nke Chineke echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi mgbe ndị ngọzi ga-abịa n'ụwa inwe ihe obi ọ na-agụ mmụọ ịba n'ọba nke Chineke echetala ụbọchị ahụ ma ga-enwe ihe obi